na picture na aba anụ ntụbatara ebe a onye nke bidoro mmadụ aka n'isi bụ Fada Chilaka nke anọ n'Ọkaigwe na-eme mkpamkpa nke ya ọnwa Jizọs ka ọ bụ onye nke nwanyị bụ Jesus Never Fail Prayer Ministry ọ nọkwa n'Enugu a wee na-eme mkpamkpa nke ya ọnwa Jizọs ka ọ bụ asịrị m o nwere ife m chọrọ ịkọwapụtara unu ihe a egwu uche jirizie uche gị malụ nke bụ eziokwu na mmadụ sịrị gị na ọ na-ebu amụma ijiri anya gị na-afụ na oya na-ebu amụma oya atọgheriri afọ mmadụ like odemụwa kịta like mgbe m nọ n'ụka mago na-ema nji mbụ ode amụma na izuzu mpụba I walk out immediately show you the why me you see me and all of a sudden you begin to talk rubbish. I remember mgbe m je na nke one prophet like that na Ababa. All of a sudden this prophet say me no by my family compound. Na ibe na my family compound nekwe na ukwu osisi dị ebe a nekwe udo na de hello, I'm not cut out for that bullshit. I left immediately. I'm not interested in this kind of bullshit. Okay? So, but for you now, like I said, my message is a light onto the darkest part. The motive for this message is for your psychic to be opened to other possibilities, to other boundless possibilities. Actually, I analyze this woman n'ụzọ pụrụ iche. Mana ka m gwagodo unu maka Fada Chilaka, my own experience with Fada Chilaka. Fada Chilaka bụ that 11 fada bụ ọ na-ebu amụma a na-eti mkpu do I know you amabu m gị mbụ n'ọkwa ihe dị etu anụnwa melụ. I don't know if you people remember this man very well. Do you know that na this particular Chilaka welu mgbe mmadụ bịara chọọchị ya Fada Chilaka mgbe ahụ ihe ọ na-aza bụ Fada 10,000. Okay, many years ago. O wee fụrụ onye ahụ na-eji nwanne azịn na ndị kidna ọkụ ịghọta achọghị m ịkpọrọ ya n'isi na ndị a na-eji mmadụ ndị a na-ezu ohi mmadụ zuru nwanne ya onye ahụ wee sị yes na Fada Chilaka fụrụ ya ọfụma. Fada Chilaka wee sị na ọ bụrụ na ọ bụ man of God si obi n'igwe mepee ya ka ọfụfọ nọmba ndị anụwa na-ekidna ihe a. You understand? Ndị kidnap nwanne oyi anụwa bịara oke ata befe amara ihe na-eme Fada Chilaka kpọghefu anya n'enu ka awụrụshi mma wee kpọwa nọmba wee si 080 a na-apịfta nọmba ọ na-akpọ si na God nọ na-esho ya ịmakwa na God gosicha this man achọghị m ịkpọ ya iyi a na-abaza aha ọfụ this man wee kpọsịa the nọmba wee kpọọ the nọmba wee si na ndị kidnap ihe a ndị kidnap wee zasi yes no ha bụ ihe a n'ụwa ọsị ya no Fada Chilaka na ha release onye ahụ kịta in the name of Jesus Christ of Nazareth. All of a sudden ndị kidnap wee tremble while they release the person. It was a testimony. This thing happened. Ọkwa ihe m na-akọ kịta dị unu ka film mana this man bidoro mmadụ aka n'isi stage something like this. Chikita ga-ebu ama wee buo mgbịrịmgba afọ mmadụ ime ihe bụ na mmadụ na-afụ ụzọ too much. Can I prophesy? Ọ bụ ya buwa amụma ọ ga-eburu gị amụma azụ buoro gị ụtọrọ isi gị niile buoro unu ezinụlọ unu ị na-confirm na ihe a bụ nene azin ndị mmadụ ga-agwa gị na enweghị dị onye na-afụ ụzọ ka dis Chilaka ifo n'ụdị Chilaka adụghọ dị now. Ihe Chilaka na-ana bụ 50,000. Okay, then this particular woman the same thing, but let's go back to Chilaka. I want to talk about this woman. Just open your mind. Now na amụma niile Chilaka na-ebu ọ na-afịọ ndị mmadụ na-eje camping ndị na-eje alahụ ebe ahụ ka o wee fụ ha everywhere drew thousands and thousands of people. O wee ruo one day one woman wee mee my brother invite. Wee sị my brother na ya jiri 60,000. No 60,000 ka o jizi afọ mmadụ. My brother wee jiri 60,000 ya na this woman mere invite wee jebe n'Ọkaigwe. As in no 60,000 ahụ ka ọ ga-eji wee buoru gị amụma niile ịmaga ọtọ hesia ihe niile ji gị aka ji gị ha gị. No 60,000 ahụ. My brother sị gịnị bụ 60,000?
okay, achọrọ 60,000 my brother wee jebe na nke dis chilaka ifu. Oya waka my brother lu na nke chilaka. Hawa bụ ndị kwuru 60,000 wee pụta. Chilaka wee meet the first person asịrị na ọ kwụrụ ụgwọ. Note na ife m sebụl na asịrị na ọ kwụrụ ụgwọ. Chilaka wee bugideli ya amụma. Hey! Hey! My brother na asịzi na nwoke nke a dị too much. Ka o wee rute na ya wa bụ nwanne m. Chilaka wee jiri mma wee buwacha ya isi. Ọkwa na-ebu anata aka na enu anata aka na ana. Ala na-agbagodi ndị congregation ihe amazi amụma na-ebu ebe a na-confirm godi amụma dị impossible. Chilaka eje na the second person wee buori ya amụma ebu na ndị akwụrụ 60 ndị a sị na ha kwụ 60,000. Chilaka ejekwekwa na the third person wee buori ya amụma. Chilaka ejekwekwa na the fourth person wee buori ya amụma. Chilaka wee ruzie na the fifth person sokwe na ndị anụwa kwụrụ 60,000 ụwa ka ọfụ ya. Chilaka hụ jụwa the person kedu ihe ọ chọrọ here. Keduzi ihe ijizi ajụlụ onye nke a kedu ihe ọ chọrọ? Ndị eni ibusiri amụma ha market. Keduzi ife mere o ji wee ruzie na turn this 50 person. Ọkwa ụgwọ amụma onye eni kwuru ka onye nke a kwuru. Ya ndị mmadụ a na-akwụ 60,000 ndị nke eni kwụkwara 60,000 ibuchezielu mmadụ 4 wee jụbazi onye nke a kedu ife ịchọ. Ha onye nke a wee filuzie oke o nwere ike na ọ bụrụ na ịfụtalụ n'onye ọzọ. Onye nke a wee jeghe ọnụ wee kọlụ Chilaka ihe niile na-eme ihe niile o ji wee bịa. Chilaka wee si ya na o mesie ka ya na ya afọ na back to sender ka a ga-eme. Chilaka wee gafekwekwara onye a wee meetizie another person na ndị akwụkwara ụgwọ wee jụkwakwa ya ihe ọ chọrọ ọzọ. Note this is a man pụta wee buo ogwo and ndị akwụrụ 60,000 ego amụma. Chilaka wee bịakwutekwakwa another person o wee dị mmadụ one. Ọkwa otu aka Chilaka si wee bịa meet my brother wee jụọ my brother kedu ihe ọ chọrọ. Amụma eni na-ebu ke n'ihe merụ anya ga-erutezi na ndị akwụrụ ụgwọ afọrọ ya wee kpọzie ya ndị a na-confirm amụma eni edisho na amụma edisho na ọ bụ ndị abụla arenji eji wee jidezie ndị kwụrụ ezigbo ụgwọ yata ihe na-enejela anya edisho na ihe abụla stage dị ha na-enejela anya ka ichelu na o were amụma dị ebe a. Okay, ka ezi ka isi wee bụrụzie sọsọ mmadụ 4 ka i buru ụwa niile. Then ndị a niile kwụchazi 60,000 kpochizire na-ajụ ha kedu ihe ha ji bịa, including my brother so n'ihe ọ jụrụ ihe o ji wee bịa ha. My brother wee do frustrated wee si ya na ahụ adịghọ nwanne ya. O wee si ya chere na ọgwụ ka a ga-emebiri nwanne ya. Yes, ewee gwu ya prize nke ahụ eche. Okay, ihe anụwa bụ our direct experience with Father Chilaka. Ihe m ji wee jiri Father Chilaka wee magodo atụ bụ na onye ọbụla ma Chilaka malụ Jesus never fail, mana o were ebe ọ gbara Chilaka na Jesus never fail. As in n'ibe n'ihe banyere amụma na Chilaka na-ebu ụtọrọ isi mmadụ na amụma. Okay, now i wee bịazie na side nke Jesus never fail. How are you sure na ọ bụrụ ofufe ahụ? How are you sure na ọ bụrụ ndị arrange with na a ga-eburu amụma ka a na-eburu amụma? Hello, how are you sure? Remember what happened to my own brother ọ bụrụ jee bịa na nke Father Chilaka. Asịla m gị na ọ dị ebukwa amụma. No, how are you sure it's not all arranged? Ihe a bụ bait ka eji attract gị ka iche na o were eluzi ajụọ gị kedu ife ịchọ. Ekwesịzi ụgwọ ajụọ gị kedu ife ịchọ. Ego one ka dị usu manụ na-ana? Ọ bụrụ ego afa. Dibịa afa na-aga ụdị ego a kịta ịpịa isi na-ana mana a ga-ana gị ebe ahụ azịna jiri obi ọcha gị niile obi awụrụ gị niile wee kwụọ dị ụgwọ. Wee were ihe anụwa merụ this my brother na nke Chilaka wee mara ihe a na-arụ n'ụka na ihe a na-arụ n'ụka abụrụ mọ ihe a na-arụ n'ụka adụghị ezi. There is the more you look the less you see. There is more to it. Okay, there is more to it. There is more to it. For Nunu Abundi Nepi Joshua, because the only amuma somebody of my class need it is well with you. Ofo Ogosia. All my life, otu abu standard amuma ncholo. Achọ mmadụ egwa m ihe ga-emechi na apụala.